Mama m gwara m na m bụ AA. So m wee fụ di ga-anọ m wee jụọ ya nwasịkwa na ya bụ AA. Anyị ejeberezi ụlọ ọgwụ jee chekie maka na mama m gwara m nkwelu belivuo na m bụ AA. So nwoke m chọrọ ịnụ si na ya gbalụ na ejego nene na nyanwa bụkwu AA. Ọ sị m nne fana abụọ wee nụba di na nwunye. Fa wee bata wee bili o. Nya wee mụọ nwa nke izizi ọ bụrụ nwoke. Nya wee mụọ nke ịbụọ ọ bụrụ nwaanyị. Ọ sị m nwa nwaanyị bido na-ayasa arụ. Ọ yalụgbogo ọ yalụgbede. Nya wee na-ebugheli nwa a na-ebugheli nwa a bughelikete nwa a. Dọkịta wee sị ya ka enene. Wee nene. Ọ bụrụ na nke nwoke bụ AS. Denu nke nwaanyị bụrụ SS. Nya wee tie wee nata wee gwa die. Wee sị na nnekwu ife dọkịta kwu na mama nya gwagwala ya bụ AA andị na gị nwa bụ AA. Kedu ife mezili n'ifa ji wee mụtazia SS? N'ife ekweri odidi nya wee gbala ọsọ jebe ụlọ ọgwụ je test ya. Ọ bụrụ na nya nwa bụ AS na ya bụrụ AA. Which means n'ife mami ya kwuru abụrụ eziokwu o. Andị na echeki ekwene na ya believe mami ya. Nya wee nata wee gwa die wee na-aba. Si na ya disivulie, nwaanyị nya jigwesiala ya asị na ọ mara nkewa kọlụ n'enu kọlụ gbede si na ọmaka ka o wee nụọ di osigbu onwe ya na asị omenna omibie osim ya abụ ya nọ nkịta onyogide nyocha. Nya wee sị ya na ọ bụrụ n'eziokwu na nge nwa bụ AA na fe kwesịrị ịmụ ma ọ bụgodu na ya mee mistake. Di esi ya which means na nke nwoke ka ya mụrụ na nyanwa mala ebe o si wee bute nke nwaanyị anya jebe ebe afọ. Nya wee sị ya ifilikwe na nke nwaanyị abụrụ nwa gị bịa ka ije mee DNA. Ọ sị na ya da eje o. Ayị n'enu ya na ọ sị na ya da eje. This man emekwa ya na ụmụaka na-aba ndọnọ. Ọ da enyezife nni o, ọ da enyezife ego o, ọ na-eje ezi ọ chọrọ dị ime. Ọ sị m nwanyị na o nwere ife a na-alụ. Agụ wee na-agụ ya na ụmụazị. Ya na-ayọ mami ya na-ayọ papi ya fa na-enye aka because na papi ya bido blame we mami ya ịgwara nwa ya na ọ bụ AA why na ọ dụrọ sure fa wee bido na-enye aka ife a na-aga ife agakatazi ọ dịza too much nya akọbala ndị mmadụ fa wee sị anya wopie court ka jọji ọda anyị je mee DNA apịghị ya tago maka ọ na-akizizie na nwa afọ na ya butere ya n'ụzọ nya na-anwụri anyị niile n'okwero nya wee pụọ court o. Jọji wee sị ya na a ga-eje mee DNA nọ iwu ka ọ sị na ya ma mme. Jọji wee sị ya mgbaje ka ine na ọbara gị. Ọ sị na ya ma nnene ya dụshọ. Jọji wee sị ya na kịta na fa na-ehe oduzie nkon na ọ ga-ejie n'iwu na ọ ga-ejie. Ọ sị m nne. Jọji wee sị ya na ọfa na abụọ ka a ga-eme atego eweje wee nene o. Ọ bụrụ na di ya bụ AS na di ya bụrụ AA. Akwa ifugo andị na ụmụaka na-aba afọ bụ nke otie si na ya ada anụzi in fact na ya ada anụzi ọ bụgodu na ya mee mistake na enwe mekwu mistake nke na ya ada anụzi. Jọji wee sị oke ọ bụrụ na ị da anụzi na ị ga-eje ka ịgbakọ ife niile ị nwee ka e wee gwa gị ego na ị ga na-akwụ nwaanyị. Nọmba 1 na ị ga na-enye nwaanyị ego ga-eji na-eleta onwe ya anya. Nọmba 2 na ị ga-enye ya ego n'isi ụmụaka niile fabido akwụkwọ na ị ga na-akwụ ụgwọ akwụkwọ. Ịmazi nke bụ ọchụpụrụ nwa mgbọgọ afọ na be die na ị ga na-akwụ ụgwọ na ebe fabi maka na unu na-abọbụ ihe kpọdolo isi n'ala. Ime mistake nwunye gị mee mistake ịbịaza ka ịdọmpụ ọnya n'elu nwunye gị not possible. Jọji wee gụbalị agụsịala ego wee bulu ego. Ọ sị m nne di ya wee chighete wee yọbịa sị ya ọ bụgodu na ya ga-akwụ child support ya bịakwa kafa niile bulu n'ụlọ na ya ma nkwụnwuli ụgwọ ụlọ ebe ọbụla ọ chọtara ụlọ. Ịghọta na-ayị ya na-ayọsi ike. Ya wee sị mba na ya ma nje o na ndị be ha na-ebule emukwu mami ya pụ ịghọtago fọ ikwu na-ebule emukwu nyanwa fọ ejeghị nene na mfatị dị ike gwụlụ ya. Sị m nne ya mụrụ ife a ga-eme. This man na-ayị ya si anya bịa kafa bikwezielu ịghọta na ọka obili n'ụlọ nne ya na nne ya nwere ụlọ everywhere.
na ya ma nkwụnwụkwụ ụgwọ ụlọ, na ya ma nkwụli ụgwọ ụlọ ọbụla, na ịkama na ife ama bụ na ya ga-anụ nwaanyị ọzọ, na ya ma ntọ na-eriski AA na AS. Ya wee sị ya na ya ma nkwe na ya ga-eje chọta ụlọ ka ọ kwụwa ụgwọ ụlọ, maka na ya nwere ike kwe move on with these 2 kids. Who knows? Ya nwere ike ịfụ nwoke ọzọ. Ọkwa ịghọtago na ọkwa maka ego ka ọ na-ayọlụ o, na ọ da ayọkwa maka na eme misteki ka fabulutaba afụfụ dọlụ njọ ha. Mba, na kịta na ya nwa bụ esu nkwe n'anya di. Ọkwa ịghọta na ịtụgharịa ife nkwụ, ịmagolo ife nkwụ. Ọ bịawụlụ ma ike gwụlụ unu na-abọ unu kpalụ na-agwa ka iti bolibos nya mama anata oyoyo nwatakịrị n'enu kịta ka unu na-abọ nọ na mama m sịrị m, papa m wee sịkwa m Okeke sigo oke afọ asịra gị, unu wee nụba di na nwunye maka na asị na asị. Ife nji wepụta destiny bụ ka ndị mmadụ malụ mgbe ụfọdụ ndị mmadụ na-ekwu proudly na pabụ AA just to make you feel comfortable, not that they know. Nwanne jebe ụlọ ọgwụ, jebe ụlọ ọgwụ na ife educated lady melụ na ya na educated man na ife mmadụ na-abọgụlụ akwụkwọ tilo onwefe na ya wee lapụta ụmụaka kịta anụnwa, especially nke nwaanyị. Ọ ga-atagide afụfụ n'ụwa maka na unu na-awa anya maka na mama m sịrị m, papa m wee sịkwa m, nne aghọtara m ebe ị na-eje ọ ije bie ịnọzalụ forever rezibezi ụmụaka na abụọ maka na ọ ma nkwụnwụ ụgwọ ụlọ, mana kọtụ malụ na ọ ga-akwụnwụ, ha ji wee sị anya kwụba. Ọ kakwa mma na unu na-abụọ ka unu gbasalụ na onye ọbụla jebele onwe ya, onye ọbụla jebele onwe ya, amekeshọn ọ na-eweje gafe na court maka na obere nwa anụnwa need help. Ọ ga-need a lot of help. It's not like na o jire the money no na-eblem gị ka ọ bụzalụ gị nwabụ. Unu anụgo ọ bụrụ na inube di, ọ bụrụ na inube nwaanyị, mama m sịrị papa gị wee sị iwe chekwa go and check yourself. A na-akọ eli, a na-akọfụsị akụkọ. Ike gwụrụ ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.